No. Baba. Wabia kairieni. Mani mana ai ga-akwọ n'aka ọkwa nni onuno ka anyị na-eri. Wabia ka anyị kwọ aka. Inugo? Wabia ka anyị kwọ aka. Ịmakwa mkpụrụ isi aka oni iji eri nri. Ịmakwa ikpụrụ isi aka oni nwe. Gwagodum mkpụrụ isi aka one ka inwe. Nna, ebe ọwụ ni ma ngwanụ m. Nne, mkpụrụ isi aka one ka anyị nwegodo. Gwa anyị. Iri, ha dị iri. Aka nri m nwere m ise. Aka ekpe m nwekwara ise. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, Biko subscribe.